ego mepere nwoke mepere nwaanyị ụzọ akụnụba mepere nwoke mepere nwaanyị nyanya adakwasịkwara anyị were aga ọgọ n'isi ụmụnne anyị niile ndị eji eji na nkịtị egwu mụchi anyị na ndị ala aja n'Igbo mmụọ niile na-emere Igbo ibe ịmara ka arabụ ndị aka ha dị ọcha bụ ụmụnne anyị ndị eji eji ji egbuolu ha ọnụ alụsị akata aka bịa nụrụ onu anyị mere anyị mkpa anyị ọgwụ akata aka na abụ akata aka bịa nụrụ onu anyị mere anyị mkpa anyị ike agwụkwara mmụọ niile na-echekwa anyị ekwu na ọ bụ na anyị jebe ejebe na anyị ejeru ọ bụ na anyị natama anatama na anyị analute anyị ụlọ egbukwene gị ilo dị n'ụlọ egbukwene gị ọgụ imere eme n'ụwa egbukwene gị ọgọ imere eme n'ụwa egbukwene gị chi gị chekwebekwe gị chi gị chekwebekwe gị ka arabụ ndị niile na-akpara gị nkata akpacha nkata afụfụ adara aga n'ime abịa na ụbọchị na-anọ mma ma elụ gị nke a bụ itorugoro oge ya na nke ikpeazụ mgbe ọ ya pụtara gị ife ka chi gị wetara gị ife igba egwu oge Chukwu ka chi gị sụọlụ gị ọfịa sụọlụ gị ụzọ ka chi gị bupụ anya ndị ilo na-arụ gị bupụrụ gị ọrụ akwụkwọ oju bupụrụ gị ihe mkpochi iru bupụrụ gị disappointment ka ịdị ka ibe ka ịdị nnekwu ife bụ uche ọ ya abalụ gị ife bụ uche onye ọbụla na-ele gị aja anya ife mee ya n'anya ka arabụ ndị niile na-ele gị aja anya anya takpọọ ha Chukwuemeka ya adị nnekwu Chukwuemeka ọmaka ma elụ gị Chukwuemeka ndụ ya adịrị gị onye ọbụla na-agba mbọ ya fụlụ ife ọma ọ tega aka ọ dị ndị okwu ụbọchị ọ ya adịrị mma ala agọ dịka ọnachi anyị anọrọ ọrụ a na-eme ụwa na-egwu ndị ọ dịka ọnachi anyị nara afụ anyị mana mụba akata aka dibịa marụ na ụkwalụ oge ọda ọfụ anyị na-agọ bụ ka ọ daala anyị na nke nso nso ekwuru ebe afọ anyị na-azụ ọfịa ori ezukwa n'anya ebe afọ ndị na-agbagbu mmadụ anyị afụrụ anyị ndị na-achụpụta mmadụ anyị afụrụ anyị